otu ọchịchị ụlọ mgbasa ozi ABS bụ ndị nke katọrọ ya bụ mwakpo bụ nke emere nso nso a na ngalaba ya bụ ụlọ mgbasa ozi nke dị na Awada Station Onitsha. Onye nke na-alụ dịka onye managing director ya bụ ụlọ mgbasa ozi Maazị Gabe Okpalaeze bụ onye nke kọwara ndị ọrụ ya bụ ụlọ mgbasa ozi etu esi wee mee ya bụ mwakpo ma bụrụkwazị n'ọgbakọ bụ nke ha mere nso nso a nke ọ nọ n'ime wee kene Chukwu na onweghị onye nke nwụrụ anwụ na ya bụ nnukwute ihe mberede. Onyinye Agụbeze onye nta aka anyị ga-ewetara gị akụkọ ya. When they came out of those bushes, that one of them cleverly went to that side, took that was still blowing. Maazị Okpalaeze gụpụtara n'otu ụgbọala nke ụlọọrụ ABS na ụgbọala otu onye ọbịa na-eme ihe mmemme n'ụlọọrụ ahụ bụ nke a gbara ọkụ, ebe otu ụgbọala ọzọ nke ụlọọrụ ahụ nwere bụ nke a kụwatịrị ugogbe ya ma kwukwa na ndị amakekwu ahụ chọkwara ka ha gbaa ụlọọrụ ahụ na igwe eji ezisa ozi n'ikuku ọkụ. O kwuru na ọ dị ya mwute etu esiri tie ndị ọrụ ihe ma gbaa ụfọdụ ngwaọrụ dị n'ogige ụlọọrụ ahụ ọkụ. Onye na-arụ ọrụ dịka onye isi ụlọ mgbasa ozi ahụ kwukwara na n'ime ọnwa atọ rigoro dịka onye isi n'ụlọọrụ ahụ enwetala onyinye bọọsụ Siana, ụfọdụ akụrụngwa ndị ọzọ yana na ndị lagoro ezumike nka na-enweta orubere ha oge o kwesịrị ma rịọkwa ka e nwee ezi mmekọrịta n'etiti ndị ọrụ ka ụlọọrụ ahụ wee na-aga n'ihu. Otu onye ọrụ bụ Maazị Emeka Kalụ toro onye isi ụlọọrụ ahụ maka etu o si weta usoro ọchịchị ya anya oye na ọchịchị ya ma dụọ ndị ọrụ ọdụ ka ha na-arụkọ ọrụ ọnụ ka ụlọọrụ ahụ wee na-etowanye ma na-aga n'ihu. N'akụkụ nke ya, Nwaada Ebeleze kọrọ na iwelu ọdịmma ndị ọrụ dịka ihe kachasị mkpa ga-enye aka n'ịgba ha ume. Ndị ọrụ ndị ọzọ tụnyere atụmatụ nke ha etu ụlọọrụ ahụ ga-esi na-aga n'ihu. Eji otu nkeji ekwughị okwu wee kwanyere onye otu ụlọọrụ ABS lara mmụọ n'ọdịnso a bụ Oriakụ Nneka Ogbuọnwụ, onye bụbu onye isi ngalaba na-ahụ maka ego n'ụlọọrụ ABS.